Shalom, it's Anambra Liberation Prophet. We're back again. David Yahweh, spiritual warlord. My mama tell me say, my papa tell me say, City. Anya batagonu oyano. Mrimba chuku kadibia kwa mrimba nebujike Anyi batala Lagos kwa mrimba ndoya murongwe hao Anyi batala Anambra kwa mrimba basi murike Anyi batala Enugu kwa mrimba Enugu state murongwe hao Anyi batala Abuja kwa mrimba basi murike Anyi batala Alaba kwa mrimba naba murongwe hao Anyi batala na Port Harcourt kwa mrimba Port Harcourt murike Mrimba David Yahweh kwa mrimba na boya o mrimba chuku kadida kwa mrimba nenye ndu mrimba Yahweh kwa mrimba nebunego Anya bako. This is Gospel Truth End Time Prophetic Movement. We have come to evangelize all over the whole world. This is Zion City here in the nation. We have come. The man that destroyed the power of Oke Ite. I have 1.16 million angels. In our channels are very clear. The man who God sent to deliver Igbo from power of darkness and from thought of Satan and from marine kingdoms. We have come to tear down and to put out and to set the children of God free from evil powers. Masu teriba kasinda wasingia. Hey. Kalianu mone asina desi bubongo mande siko mi bubongo no obere mwelugo mremba itego kuwa mremba itego mremba nyendo kuwa mremba nyendo my mama tell me say kuwa mremba nyendo my papa tell me say kuwa mremba nyego umu Chineke Chineke ana mekene chukwu olisani pomo melanye na Anambra state otara chukwu kadibia ona agboya ona ete man ichoba nwa kwa bero ichoba ego kwa bero ife obu ni choro oge emele gi oruwa ichoba bia wele anya gi fo nye jebe anya abụwa ebe obu na anyị batara bila ku na-eme ọbụla ọgwụ na tara chi umu chukwu kadibia Ijawele homo chuko kadibia o Anyi jikwa n'oge anyị ji ọfọ Ọkara mmụọ ọkara mmadụ onye chukwu gọziri mmadụ abụghị ịkọcha ya Jehove ebunigo menu Chukwu kadibia dube jeje O dukwanụ ma na o Ajọ mma nọche n'ụzọ ọkụ agbawo ya o Awanye amosu na-agbarụ n'ọsọ Ndị eze nwanyị na-agbarụ n'ọsọ Dibịa anya nzu fụrụ mgbawa ọsọ Ndị Oke Ite jaga mmụọ gbarụ n'ọsọ Chukwu kadibia karịgo karịa na-ekwesu obodo ekwelugo mgbịrịmgba ite ego kuwa mgbịrịmgba ite ego Anya bịago. The most powerful water in the world. Ige buru ike. Receive your healing. Receive breakthrough. Ebe ọbụla ị nọ, aka ọbụla na-achụgụ, nwoke ọbụla na-achụgụ, ha ga-eji anasịrị mmiri. Ọmụnwa the most powerful prophet in the world. Anambra the national prophet. Masu teriba kasinda rosindia. Ekwubi ebe okwu n'isi gị. As he ring this bell, the one will celebrate you. No power will have power over you. This is from a powerful altar of Yahweh, altar of Chukwu Kadibia. Oku na Mosara. Chumara ajo muo, chumara ajo mado. Owe abraji yebuke. Ajo mado no so. Oku
Chukwu ga-agbanwe ya. Rika basin ya. Anyị abịago na nke ịbazu a anyị karị makara mmụọ. Mmụọ nwere agba ngwa. Ajọ mmụọ na-abịa kere benda gị. Kere benda benda gị. Ọkụ Holy Ghost gbawo ha. God say, even though I want to for the son of Daniel, Psalm 23, because he that will go the majority. Masite riba kachinda basin ya. Power.